Ndị be anyị ekenekwa m ndeewo ụtụtụ ọma. Aha m wụ Dr. Ogechi Sylvia Eze. Abụkwa m dọkịta oyibo na ala bekee. Awụ m dọkịta a na-akpọ General Doctor. Ya bụ ihe anyị na-eme wụ ị na-elekọta mmadụ. Anyị na-elekọta ma nwatakịrị ma nwoke ma nwanyị. Ihe m chọrọ ikwu okwu maka ya taa wụ okwu m ga-akpọ ahụike na ekeresimesi. Ya wụ otu anyị ga na-enedo onwe anyị na Krismas. Ihe m ji ekwu maka ya wụ ekeresimesi wụ mgbe anyị na-eme ọtụtụ mmemme. Anyị na-enwe nnọọ oriri na ọṅụṅụ na nkwari. Ọ dịkwa mma anyị na-eme mmemme. Ịma ihe a anyị na-agụ mgbe anyị dị ntakịrị: mgbe ị na-eri shasha, mgbe ị na-aṅụ kpọkpọ, echefula Chineke kere gị. Nwa wụ dọkịta na-ekwukwa, ị na-erikwa, ị na-aṅụkwa, marakwa na ndụ wụ ike, ahụike wụ gịnị? Akụ. Aga m ekwu maka ọtụtụ ihe. M ga-ebido with ọgwụ. Enwe ihe anyị na-akpọ chronic disease. Chronic disease wụ ọtụtụ ọrịa wụ ọ na-adịgide. Ọ bụrụ ọrịa ị ga-aṅụ ọgwụ gị kwụsị. Ọrịa ndị a ha wụ ọrịa dịka high BP, ya wụ hypertension, ọbara mgbali elu. Diabetes wụ ọrịa shuga, ya wụ ndị nwere na-anyụpụta shuga na mamịrị. Ọrịa ndị ọzọ dịcha ka ọrịa kansa, ma ọrịa na-akpọ raised cholesterol. Cholesterol wụ abụba nọ n'ime ọbara mmadụ. Onye ọbụla nwere chronic disease, anyị na-agwa ha sị ị ga na-aṅụ ọgwụ gị kwa ụbọchị kwa ụbọchị. Ọ bụrụ ọrịa dịka malaria, ịṅụrụ gị kwụsị, ahụ adịghị mma. Ọrịa ndị a ha na-anọte aka. So anyị na-abanye ekeresimesi, ịma ụlọ ọgwụ na famasi na chemist adịghị emepekene because onye ọbụla na-ala no Krismas, onye ọbụla na-ala village. Gbalia hụrụ na igotechara ọgwụ gị, dowe ọgwụ diabetes, ọgwụ BP, ọgwụ cholesterol, ọgwụ ndị ọzọ ịma na ị ga na-aṅụte aka. Inwekwa ndị be gị ga-egotekwa gị ọgwụ, mebi ndị esi abata village, gwakwa ha n'oge ka ha gotekwara gị ọgwụ, ka ọ bụrụkwa ọgwụ nwere NAFDAC nọmba, ọgwụ dị original, ọ bụrụ ọgwụ fake. Mana ị na-aṅụ ọgwụ fake, ị ga na-aṅụ ya, enwe ihe ga na-arụ ọrụ. Ihe ọzọ a ga-ekwu maka ya wụ gịnị? Exercise. Anyị na-enwe aṅụrị, na-eme mmemme. Exercise bụkwanụ gịnị? Ọ bụrụ si na ị ga-ejeriri gym. Ị nwere ike itete n'ụtụtụ, i were skipping rope mee skipping, ma ọ gị gbarara dudu n'ụlọ gị, ma ọ gị gba nkwa. Enwe ebe niile a ga na-eme dances, gị ga ebe ahụ gba nkwa. Ma ọ ndị na-akụ football, ma na village wụ Ife na Mbaise, anyị na-agba bọọlụ steady over the Christmas. Ọ na ị ga-aga jee sorokwa gba bọọlụ, mee jogging. Ihe ọzọ m ga-ekwu okwu maka ya wụ gịnị? Ụra. Gbalịkwa. A ga na-eme clubbing, na-eme pati. Ndị ụwa mgbede ka mma, ndị alabalaba, biko nụ na-ehikwa ụra ọfụma. Anyị na-asị mmadụ kwesịrị na-ehi ụra gịnị? 8 hours. Ya wụ ịnaba elekere midnight, ị ga na-eseti alarm 8 o'clock. Ụra dị mkpa. Ụra na-enye aka ime ka mmadụ na-agbake from ọrịa. Ọ na-enyekwa aka igbochi ihe dịka mental illness, depression, anxiety. Ụra dị oke mkpa. Ihe ọzọ m ga-ekwu okwu maka ya wụ gịnị? Ị na-ezukọ with ndị mmadụ. Ugbu a wụ oge coronavirus. Anyị na-asị ebe ọbụla ị ga-eje wụ ebe ọtụtụ ndị mmadụ ga-anọ. Gbalịa kpuru mask. Gbalịa kpuru mask, na-asakwa aka, na-eyuzukwa sanitizer, asacha aka ka anyị ghara ibute ọrịa coronavirus. A ga-agbalịkwa ndị nwere BP na ndị nwere shuga, enwechakwa ihe a na-akpọ screening
na-echekwa your blood pressure, na-echekwa your sugar, because ọrịa ndị a ha dey enye warning. Most times ha enye warning ya bụrụ stroke, na mmadụ enweela stroke, ma mmadụ enwego ihe a na-akpọ diabetic coma. So ekwugo m okwu maka ọgwụ, kwuo okwu maka ihi ụra ọfụma, kwuo okwu maka exercise, kwuo okwu maka ị na-ezukọ with ndị mmadụ. Aga m na-ekwukwa okwu maka otu anyị ga na-egbochi ọrịa na otu anyị ga na-enedo onwe anyị. Biko, onye dị ndụ na-agba Krismas, onye dị ndụ na-achụ afọ. N'ihe niile anyị na-eme, chetakwa na ndụ gị wụ gịnị ofu. Ị na-enedo ndị ọzọ, na-enedokwa onwe gị. Biko, Chineke na-agọzi anyị na anyị na-agbakwa Krismas. Aha m wụ Dr. Ogechi Sylvia Eze, onye a na-akpọkwa SopranoDoctor, maka awụkwa m onye egwu, awụ m onye na-ara ndụ ọfụma. Jisie n'ike. Merry Christmas.